na ọ nọ onye agwa ndị be ha ji ejuọ nwoke ma ọ ka na-anụ ka ọ nọdụ anụzi apụ ịghọtago ọsịba ihe a na-eme na onye ya ji wee belu nne maka na ya marọ nne ya na-agwa ya na-asị ya nwa m n'ụzọ tekwe n'aka gị na ọ dị ọzọ na-ajụ ọsị m nne na ihe a na-agwa m ihe a na ogwe bọsị di ekosialịa ife kpọchie ya na polis steshọn kpọchie ya ndị ya na-afụ nsị ya nọla ebe afọ irigide eri sibekwuo m isi bifo ndị polisi wee kwabịa wee sị anya bịa ka obelụọ nwunye ọsị bụ na ihe afọ n'aka nwoke bifo ya wee sị mba na ya chọrọzi na ya kọpị ya na ọ ga-eju nkịta ju ụkpa ya wee bido ịzụ ụmụaka n'akwụkwọ na wee bido wee na-ata afụfụ wee na-azụ ụmụaka na ya tinyefe na skuulu ọ sị na ya tinyefe na God's Favor Agụzụ Junction Agụzụ ka agụ something Johnson ịghọtago na skuulu anụnwa wenyitele isi maka na ya na-ata chọ ka azụko die datina ya ga-emenwukwe n'ife a ịghọtago si m nne ya wee bido wee na-azụ ụmụaka ya wee bido wee na-azụ ụmụaka na ya tasịala afụfụ n'isi ụmụaka nwoke egbu ya nkịtị ka a ka na-ekwuzi nwoke anụnwa ejekwe kpọta nwaanyị ọzọ ya na ya na-abọ bilo a na-ekwo na-atụrụ ya ime ọ na-amụ nwa a na-ekwo na-atụrụ ya ime ọ na-amụ nwa n'ife dịsụ ụmụanụ gbugolu die bụ ụmụ na-ese o ya amaghị n'ọlụ na-asị na bọsọ ọ ga-efie n'anya maka na mgbede ụmụanụ bata na ya chebọdị ụmụanụ bụ dị problem ọkwa ịghọtago mebi na one day na ọ ga-efie n'anya ọsị m nne na ihe kazie njọ bụ na ya zụrụ ụmụaka anụnwa for 12 years na ihe a bụ 14 years ya si be die wee pụta for 12 years sọsịa na di ya ada ajụ ma ha na-eli nri o ma ha na-egbogo ma ha nara egbede ọntịlenya wee nụ na di ejeze walụ nwaanyị nke ịbụọ wee gbaa akwụkwọ o jirekwe nyanwa wee gbaa akwụkwọ ya wee sị mba na ya ma mbunwuzi nke na faja egwu ya ka ọ bịa were ego mee n'isi ya ịghọtago maka na mgbe o jikwa welụ nwaanyị nke ịbụọ wee gbaa akwụkwọ nọ made in China ya ka afụgo na nwere ife ọzọ fọnụ akwa ịghọtago unu agbakwa na ụmụnne ya wee sị na fama nwe ego na ọ ga-echelu nwoke ọzọ bịa n'ụọ ya ka ha wee were ego nwoke ọzọ meli n'isi wee wejelu die ya sị ha ha sị ya sị ha ha sị ya wee sị ha mba wee jekọọlụ onye isi ụmụnna wee sị ha mba na ama mmene ọfụ na a ga-akpọ dị gai ka ọ bịa were ego ole ọbụla sọrọ anya bụrụ ka ọ tọrapụ nwa na nwa a nwagokwenu 14 years no enyi nwoke n'onwa nothing ọjọọ so na-azụrụ ụmụaka ewejekwa dị mana na a ga-abịa wetali ego ọ sị on one condition na ọ ga-ekponye ya ụmụ ya ụmụaka ọzụchagolo na mgbe ya na-agwa m ihe a na ụmụaka agụchago primary school na fancha niile na-efinish is secondary school so ọkwana ya that man wee sị with all pleasure ya bịa duru ụmụ ya na nwaanyị a agbanigo na ụmụaka elukwugo ogo emegbue ha na ha ga-ama ọkwa ịghọtago ewee sị ụmụaka bịa bụrụ akpa ha ụmụaka wee bịa bụrụ akpa ha 2 weeks before eje return ego nwoke afọ nwụọ kadimanụ nwụrụ ewee kwasị ozu onye nwoke ebidokwe again na-agba return ego nọ mgbe nwa ofu onye na-ebe afọ wee sị mba na this man ekwupụgo ihe a wee bịa ka nwụọ na a ga-eme ihe okwu ọnya bụ na return ụlọ ego ọ bụ ịghọtago ewee return ọlụ ya ego ọsị m nne mana kịta na nwa ya nwoke na-amụ ọlụ mgbe ya na-agwa anyị fa na ọ mụsigo bido nke denu mgbe afọ asị ha na-abụ ụmụaka na-aba na ụfọdụ kwelụ na ụfọdụ ekwere fa na-ejesi ọkpa na-abụ oluo one day before ha naba oluo one day adị ya nwaanyị na o nwere nwanne ya nwoke ya bi na bie adịa nwaanyị wee nye NTN kaadị asị a jee wetali ego wee jewe wetasieli ego wee welu the pin number zo somewhere ozolezodelu n'isi anyị amarọ until birthday nye wee luo o wee jekwa wee zulu kaadị edega wee je wee withdraw ego wee mee birthday party wee mesie the birthday party the woman wee malụ wee gwa nwanne ya nwoke wee jide wee kwụsị anya ife kenya gbụdọbịa n'ahụ na nwa ebe afọ ka ọ dozi ewee kwọ anya na fon ya wee gbalụ wee na-abịa ịghọtago ka a na-abịazi ka nwanne ya nwaanyị afọpụtasị ha hapịa ha wee hapịa wee baa n'ụlọ wee tụtụkọ ngwongwo wee si windo wee gbapụ wee nakwube nne ya akwa ifugo
ọ ihe mee na ịghọta na before nya wee decide ezi asị mba na ụmụaka amagolo ihe and na since afọ ọ na ọnọbe ndị ọ da atụchizili ọnụ na ihe mee nụ ya ji wee si oke fanaba na ha amagolo ihe. Mana mgbe ọ nalụ na gwara papi ya si ya gị baalụ nwa mgbe ịbasịara ya mba gị chụchighe ya azụ. Papi ekwu odokwu ebe papi ya ka na aṅụrigodo na ọzụsigoro ya nwa bata akwa ịghọta na so ọkwanya so ha ncha niile wee nakwube nna ha. Ọ sị m nne Emeli egbugonu nwaanyị a. Ọ sị m nne na o mesịrị few months adịghị nwaanyị afọ buru ime mkpuke. A na-ekwu na ọ bụ n'ime mkpuke ya na papi ya bido